Na-ege ntị, ndewonu. Ana m anabata gị n'oge akụkọ ifo nke tata. Biko kpọkọta ezinụlọ gị ka unu nụrụ akụkọ a. O nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọla anyị ka obi dị anyị mma. Nkịta nyara akpa. Nsị ahụ n'ọhịa. O nwere otu mgbe. Otu mgbe ruo. Ka anyị gụọ egwu. Nwa nnụnụ, nwa nnụnụ nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwa nnụnụ, nwa nnụnụ nta. Tụrụ zamzam tụrụ nzam. Ị nọ ebe ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Ị nọ ebe ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Chikene ka isi atụ. Pii pii. Chikene ka isi atụ. Pii pii. Tụ nwoke n'ike n'ike. Tụ nwaanyị n'ike n'ike. Ọnụ nwere pipirọ. Pịlọ pịlọlọ pii. N'otu ụbọchị n'obodo ụmụ nnụnụ, Nza batara na nzukọ ụmụ nnụnụ wee sị ha, onye mara na ya dị siri ike ya pụta ka ha maa aka. Metụfughị oge, Obu awụlie elu sị na ya dị njikere. Ụmụ nnụnụ ndị ọzọ nọ na-ele ha anya. Nza gwara Obu na ha abụọ ga-anọ n'ime agụ ahụhụ izu 3 ma erighị nri ọbụla. Onye ọbụla dị ndụ wee pụta ya ma na ya sichakara n'ike. Obu wee kwere, ụmụ nnụnụ ndị ọzọ wee kụọrọ ha aka. Nza rikpuru n'ime agụ ahụhụ ọcha, Obu rikpuru n'ime agụ ahụhụ ido. Ka ha nọ n'ime agụ ahụ, ido jidere Obu na-atagbu, ma Nza na-atụtụrụ agụ ahụhụ ọcha dị n'ala na-eri. N'ụbọchị nke mbụ, Nza jiri oke olu kpọọ Obu, ọ zachi ya. Ma n'ụbọchị nke abụọ, o jiri obele olu wee zaa. Ido jidere Obu na-atagbu, ma Nza na-atụtụrụ agụ ahụhụ ọcha dị n'ala na-eriju afọ. N'ụbọchị nke asaa, ọ kpọrọ Obu ma Obu azachaghị. O fere ruo na nke Obu wee fụ na Obu anwụọla. Ọ sọsọ ọkpụkpụ ya rasara. Ọ tụtụrụ okpokoro isi Obu wee fụọ ya ka ọja. Chapii! Wọọ! Ndị ọma na-ege ntị, eji m n'aka na unu amụtala ihe n'akụkọ a. Ruo mgbe anyị fụrụ ọzọ. Ndewonu. Ka emesịa!